Hey, ụmụ Igbo ekene m ụnụ. Enugu ekene m ụnụ. Anambra kacha anụ. Ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị. Oge ruo na mgbaji ewetala ụnụ akụkọ ụwa n'ihi na o jirigwo nkeji 30 wee gafee elekere 7 nke uhuruchi. Ya bụ na unu ga-egezi ntị ka unu nụrụ isiokwu ndị ahụ anyị ji wee bịa n'ụbọchị nke tata. Na mba obodo Bangladesh ka anyị na-enweta akụkọ si na ọkụ atana opekata mpe isi 37 na mba Darakati nke dị n'obodo Bangladesh. Na anya bụ ụgbọ mmiri isi obodo Dhaka wee buru ndị mmadụ na-aga obodo Baguna sitere nya bụ ihe mberede. A na-akọwakwa na mmiri rikwere ọtụtụ ndị mmadụ dịka ha mabachara n'ime mmiri wee na-azọ isi onwe ha. Igbo ndị ọma na-ege ntị, ebe a ka anyị na-eweta akụkọ nke tata na njedebe. Onwe onye ọzọ ị chọrọ ịmata maka akụkọ a, ịkpọtụrụ ndị ụlọ ọrụ anyị ndị Igbo Class World, anyị ga-akọwara gị nke ọma n'ihi na ihe anaghị akọ ebe o si apụta. Mana unu echefukwana n'aka mbụ nwanne unu nwoke Maazị Possible Okafor, onye nke a na-eti ijiji a na-esolu mma ọ na-atọ ọnya ka emesịanụ.